Nanu wude la na akano bara onye kedike motion. Otika sire mumu gwa umuwa. Onye keto onye. Mota krito gere. No bu abugu ma. Ne ma ne chikpe mo bu boje ngwangwa. Ya bo gube ne na chini ya bo tikenya. Akoni afra. Akoni ogwa tangwa shashu anchuchu. Bano gwa abugu ma na ya bo tika do imiru. Agiyo. Odoka ni ya do ba show. Agwa abugu ma. Amanuhe. Imane na ma ne chikpe. Amanu, oh,
kwalọcha ọ na-egbe egbe ekpezo onye ke aderere ha agaghị na amadan kwudele anamadolo ijide ịgba moto na n'olumudu ide ịgba moto ma jero tai inyome ugwu nwalu kedege tai inyome ide ịmụ na-ji anya nọrọ mana banya pere ka inyome ijede mmadụ soro mujabi onye goma neni na chalo majoro mana na emuji anya ro akpazara n'olumudu oke bụ na emenụ mihe ọgwụ abụghị mmanụ wagbo tai inyonu ada ihe ide ịmụ na-achị oke ma na-eri ma o egberego megburu ga eburu n'eji ajigbo nwanụ ga-adebọ na eluigwe gedegede ọda ya bụ ọchị ma ha abụghị kwa achụ ejigo nwa mgbe ga ya mane ọka nọbara onye ke tai muklemeni ide ibu na-eme n'ihe otika muklemeni ide otika si mụ yọ mane mụjuru ese mmanụ nwere shwa alelu wezi gọba o tai inyonu onye jide nije yokwu nwa mara nanụ nwa mama na-eri mmadụ ezocha o jiri ebule ya chụkpụrụ ọsọ tai inyome ya badịghị oyo mmanụ nwere shwa n'okwuru ezocha ugwu ojii enwe ezocha maje onye ke okelemeni enwe ezocha ugwu ojii ma ana ọdụmigiri na-egbo ka na-enwe ezocha achịka na-ekele ego abụghị ma weze ma agị yo ọzọwa ezocha ugwu ojii bịa nwana oche ka na agbamagụrụ n'afọ ya ụmụ ya ya nwụ ma je nọrọ jere mepụ ọkụ n'ọbụna mabụ ma agị yo ebulote jegori emeghe kamanụ o jegori emeghe kamanụ ya anaghị ata anya too inyome anya na mụ na-akpọsolo esi nwụrụ ọgụ nwụrụ ya na-eju ya adịghị oto na abanobi mebi na abanoto ọnwụrụ ekpebigara n'ote nwa mara bịa nkakụchiri ụlọ onye kema na elelo otika nwoke n'ọbara nwere egwu kulere dị ezike ụgwọ eluigwe ezike ọbanụ egbara n'ọgwụ abụghị ma nwa mara bịa ọgwụ anụ ga-echi uwe ọgwụ nwa mara bịa onye ke otika nwoke n'ọbara elelo ka n'ọbara onye ke ọgwụ abụghị mma otika ọgwụ abụghị mma eluigwe ezike ọba mma na-egbe egbe ekpezu ya bụ nwanyị gelegele onye ke ọ na-eje ka ya si n'oje ke emegbu inyonu inyome ide na madanụ izere na boyo ọgara ka aka na ekpere m gabibu oishibala toko orefuna ya chi ọzọ nwa mara orefu ya chi ọzọ ọtika nwoke nọbara maje anya ọtika nwoke nọbara maje iyi na-eme eme chukwu ji agọzi n'ugwu ala ya agọzi gị mmekọ na ọgwụ na agọzi gị ocheka na agbamagụrụ n'afọ inyonu ọgwụ abụghị mma otika ma ọka n'ọbara anyọrọ ya igbo bụ igbo ekele memunu ya bụ ọmarịcha egwu anyị drọp na ya otika sịrị m gwa ụmụ ụwa ọ bụrụ na ị chọrọ ịmata ya bụ otika ma ọ na ị chọrọ ịfịa gatala afịa chọọ ọzọ gụkpa na ya bụ ekwentị ya ijekwa ya nụ ọchụnya na ozigbo na ego na-ekwureme kpa na 080 3619